Igbo mụrụ nze m ọzọ ekene m asị m nke onye shiri na zere asịkwa m ebe bere ugo bele nke si ibe ebe ka asị ka nkwukwa ya. Igbo bụ Igbo, ụmụnne m biko bịagodinu ka anyị nebatu anya n'ọtụtụ ife dị iche iche na-eme n'ebe nke anyị na-azụ afịa, ebe nke anyị na-agba mbọ maọbụ ebe nke anyị na-arụ ọrụ. Ka m gwa gị nwanne m, ị na-aka na-ese efe na afa niile aghaghị ya. Agbaka bụ mbọ n'elu ụwa bụ maka ego nri ka eriju afọ, mana ọgaranya a na-aba aba si na chi. O nwere ndị ga-apụta n'ụwa chiọma kpọọ ọfa n'ụwa, ha nwere ike ha eje bọị gbachaa bọị ofu ntabi anya azụwa nke ha kpakpakpakpakpa ugo achake ugofe etiwa fe soro bụrụ ndị odegwu. Wee ndị pụta n'ụwa ha ga-esi n'okpo ofufu tupu ferie, nwekwa ndị pụta n'ụwa ọ bụ na ihe chi dere fe na ha ga-akpata ego, mana ha ma mkpata ego ha ga-eji wee na-eme ọkanga maọbụ ego ha ga-eji wee na-eme agịrịma. Nwezikwa ndị o dere si site n'ụmụ gị ka m ga-eji wee gọzi gị, ka ife anyị na-ekworo na-achọgharị wowowowowo ife nke ụwa. Onye kpatara ọtụtụ ndị be anyị impatience. Ụfọdụ ejebe n'ụlọ ekpere dị iche iche ebuwefe amụma dị iche iche na-anasafụsikwu ha ego nke adịghị adị, maọbụ fe ejebe be dibịa dị iche iche a na-anakwafa ego adịghị adị. Enwere ike ọ bụ na ihe ji ya agaghị n'iru ebe ọ na-azụ ahịa bụ onwe ngwa afịa, maọbụ ngwa afịa onwe na shop ọ bụrụ ife ndị mmadụ chọrọ. Ifeti si na ndị iro gị akarịa, nwanne nchebagodo ya bụ okwu echiche. Agba ha aka achụ ihe na-ata arụ. Ị ga-enwe ngwa afịa, ọ bụrụ na inwe ngwa afịa ijeghere afịa ọbụla kọstọma gafeta ọ gafere hụ ọ na ngwa afịa nwere ọ bụgo old fashion dị ka ndị na-ele akwa, maka na akwa bụ ife mma bụ oftentimes a na-eme mgbanwe dị iche iche maọbụ ọtụtụ afịa dị iche iche. Ị ga-enwe ife a chọrọ, ịgbasiwe mbọ ike nke abụzi ọgbara ma chi ekwe na onye ụta ata na a ga-atazi na madam ị ga-agba mbọ, maka na ọ bụrụ na ịgba ya mbọ ije ekwe mekiye onye ka ọ ga-abụ ụmụnna anyị mekọtazie n'ụwa ha ejewe otu ekpere dị iche iche a na-eburufe amụma dị iche iche ha ga ebe ndị dibịa dị iche iche a na-anakọrọ maka onweghị onye ebe onye jere ka a ghara ịnaga ego. A ga-anarịrị gị ego nwa nke ọnwa inwekwuru enwe iwe ya chikọ ife. Agbaka bụ mbọ n'elu ụwa bụ ka e wee rijuo nri, mana ọgaranya si na chi were abịa ka ife asaa n'anya. Nke bụ adị n'ime ya bụ na ọ bụrụ mmadụ niile ka edere ha ga-agwọ ọgwụ, ọ bụrụ mmadụ niile ga-agwọ ọgwụ mee gịnị mekie ya. O nwere awele gị na chi gị ji wee bịa ụwa. Awele ahụ bụ ngọzi ka ọ bụ nyere gị, mana ọ bụrụ na ịma anya bụ ife ọnya bụ ị na-ebika ya aka. The highest ọgwụ a na-agwọ bụ ọgwụ gị na chi gị ji wee bịa ụwa, awele dị n'akara aka gị. So ụmụnne m, ka anyị were ụwa a jeje na ofe lọla alọ ji ezu onye ọbụla. Ndị be anyị sị ka anyị ji nwayọ na-alacha ofe dị ọkụ na emechaa na ọ ga-ajụ oyi. Igbo mụrụ nze m ọzọ ka ọ be nnọọfụ. Ndị be anyị ndewo.